Ị fụ ka o si efiche the moto, ọ na-efichezi the moto as in details, ma ya bụ na the moto dị ọcha since otu maka abịata mapụta etete m ebe 5 bịa nọ n'ime moto. Ka onye nwe ebe a bụ ihe nwe ya. Ọ bụ na gị nwe moto anyị pụta o, i nyekwa this girl ezigbo ego o, ị setụlụkwa this girl very very well, ị setụlụkwa this girl very very well. Ka m kpọgodi ya jụọ ya, bịagodi. Ị sakazi moto a ka onye nwe this moto? Ị ma onye nwe ya? Onye ebe ka ị bụ? Ebe? Okay, Nsụka ebe a. Okay. Ọlụ security ka ị na-alụ. Ị sazi this moto so special. Mba, ị ma na the other papa bụ onye sara ya, but ọ sara ya ọfụma. Okay, okay, ọ bụrụ ị nọvu ebe a na-asa ya. Okay, aka m asị maka ebe 5 enotice m na mmadụ na-eme wokoro wokoro na moto a. Ee, ọ sara ya neat, so na-asagharị ya. Okay. Ka ị na-agụ? I just finished secondary school. Ee. Okay. Kekwana ebe parents nọ? Mommy m nọ n'Ibagwa, but daddy m anwụgo. Ọ nwụkọma? My dad is late. Ọ gị bụ ada? Yes, sir. Okay, gị nwa bụ ada. Mmadụ one ka ị so? 5. Eh? O nwekwa ihe fa na-eme? Ala o. Eh? Okay, nsogbu adịrọ. Nwere before anyị pụọ m ga-afụ ya. Okay, thank you, sir. Okay. Fugo ka ụwa dị. Okay, maka asị m na ebe 5 m gafelu. This girl very very well. Ka m kpọgodi ya jụọ ya. Bịagodi. Ị sakazi moto a ka onye nwe this moto? Ị ma onye nwe ya? Onye ebe ka ị bụ? Ebe? Okay, Nsụka ebe a. Okay. Ọlụ security ka ị na-alụ. Ị sazi this moto so special. Mba, ị ma na the other papa bụ onye sara ya, but ọ sara ya ọfụma. Okay, okay, ọ bụrụ ị nọvu ebe a na-asa ya. Okay, aka m asị maka ebe 5 enotice m na mmadụ na-eme wokoro wokoro na moto a. Ee, ọ sara ya neat, so na-asagharị ya. Okay. Ka ị na-agụ? I just finished secondary school. Ee. Okay. Kekwana ebe parents nọ? Mommy m nọ n'Ibagwa, but daddy m anwụgo. Ọ nwụkọma? My dad is late. Ọ gị bụ ada? Yes, sir. Okay, gị nwa bụ ada. Mmadụ one ka ị so? 5. Eh? O nwekwa ihe fa na-eme? Ala o. Eh?